Ego bụ mma nwoke. Nwata kwọcha aka soro ọgaranya. Ọ bụ ego. Onye tọrọ ụtọ bụ ego. Ọbịa Okay, mama this is bụ Chief ego. Dr. Ụlọ Emeka nwoke malụ mma bụ ego. Maduka as he arrived Onye gbata ego n'okorobịa, ọkanya this ya. evening and I met with pride. Ego CM oyibo dị enye nne. went to the event here in London, and then of course Ịgbata ego na nwatakịrị, obodo ala akwụkwọ ka ijebe ejebe so n'ijebe, ịnaba eso n'ịnaba, ịmụrụ obodo so n'ịmụ ya, maka na ịbala akụ na nwa. Ụmụ okorobịa na-ekiri ekiri, ụmụ agbọghọbịa na-achụ achụ. Ego. Na 1:30 wee akwụrọ. Mgbe anyị ji wee rapụzi wee jee 2:30. 2:30 efia. 2:30. Nenekwa kamera anya. Mgbe aka anyị jizi wee pụ, ọ na-asị anyị sorry for the delay. Na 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 apologize for the delay. Anyị nọ lad. Thank God that is everything gara ọfụma, ịbatago m. Ịbatago ọfụma. Isi na ajụchasịrị gị ọnụ n'ime ebe enyi. Ee, hi. Ajụkọta m. Jụọ m na ego ole anyị akwụ m. Ego ya akwụgo. Masị na mma adịrọ wọdị iti egwu. Iti egwu ebe a. Ee. Si njegodi nọrọ ebe m ya nọrọ. Ka were akwụkwọ nye m mekọtazie nke onye isi kpọọ m. Si m bịa, m bịa. Si oke. O nwere akwụkwọ nye m. Gosi ngosi. Akwụkwọ ahụ nye m. That I supposed to be detained. Mana ba nye m akwụkwọ asị m gaba. Ị gawazie nnọọ. Nnọọ o, nna anyị nnọọ nnọọ. Anyị sị ka anyị kelee gị, anyị dutere onye ọbụla bịara ebe a sị ka anyị bịa pụta gị nnọọ. Ọ dị mma. Ikwela anyị nkwa na the last year clip Eh. i mere, sị anyị na-abịala anyị crusade. Yes. Ehe. A sị nke inye anyị nwobele idea nnọọ etu crusade anyị si wee gaa. Adị m ekwe nkwa ghara ime. Ehe. Belụ sọsọ ma onye mụ na ya na-ebe Ee. o mere ọ bụ na o mere ọfụma mgbe ya nkịtị ma onye eme ọfụma. Ịma na edi bịara ikporo m n'ọkpa ndị nke bịa bụrụ mbụ ka m tieribe mbịa ebe a tieribe ego. Ee. Ba kwụsị n'ọnụ jewere je mawa posta mebe advertisement na Morocco na-abịa. Ọ bụrụ nụ ka esi eme. the 419. Ee, baje na-akọwa ndị mmadụ ego a na-akpọ m na fon. Ee. Onye kpọọ m ọsị ma na mbịa nsị a na adị m abịa. Esi. Mana ọ mụọ dị nwụọ. Ọ ngwa na ebe a. Gwa anyị ebe ị nọ ife a kịta, ebee ka ị nọ ebe a kịta? Ebe m nọ bụ London. London. Mgbakọta na nzukọ obodo na London ka m nọ. Bụ ị nọ nnọọ. Thank God. And show anyị enwe, ọkwa show ugboro na-abụ. Ugboro na-abụ. Ugboro na-abụ 5th, Obu bụ na 5th, Fifth. obuke bụ na 6th. 6th. London and Manchester. Ee. Perfect. Okay. Nke a bụrụ nsogbu nna anyị nnọọ. O. Oh, Nnọọ. daalụnụ. EJ, and thank you for coming. Eh? Thank you, sir. Daalụnụ. And this is Dr. Chief, Ọ na-ajụ. Ọ na-ajụ. and you are Dr. Gbakwa anyị Chief onye ewu nnọọ. Dr. I Emeka am Chief Morocco Emeka Maduka. Ife eji maa gị n'obodo anyị. Eze egwu ekpiri. Eze ekele. Eze egwu Egwu ekpiri. ekpiri. And ka ebe ị ga-etigezi egwu na London anyị bịa. Abịago m abịanụ ndị London mazịrị ebe ọbụla ewolu m onwe nye unu n'aka ebe ọbụla unu kpọrọ m bịa ka m tie egwu ihe mma bụ tie egwu. Amen. Tiwesa egwu. And ọ dị na blood ọkwa ya? Ọ dị n'ọbala. Azụ onye ọbụla ma. Ha, ije ma ọ bụ ndị obodo anyị. You're welcome to England. Okay. Onwe ozi ị chọrọ izi anyị nnọọ ndị ya abịa for this show on the 5th, onwe ife ị chọrọ ịgbagasị anyị? Ozi m ga-asị unu ziwe, zisaa na ozi na Morocco abịago. Orlando go Na etu m live. bịa na m ga-eme ibe o ji bụrụ Morocco. Ọkwa. Ọkwa. Okay. Okay. Nke a wụ omenala nnọọ. Nnọọ o. Nnọọ. Yeah. Okay, biko, can I start again? Your name, sir. My name bụ Chief Morocco Emeka Maduka. Eze Eze. Egwu Ekpiri.